Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Nkechi gwara Chinwe ka ọ naa ma nachighata azụ n'oge mgbede n'echi ya. N'ihi na o werela anya okenye ji ele ihe dị n'akpa e kechiri ọnụ chọpụta na nkata ahụ agaghị ebi ngwa. Nkechi gwara Chinwe ka ọ gbaa mbọ hụ na ọ bịara echi ahụ ka ha abụọ gboo ya bụ mmiri mgbe ọ dị obere tupu ọ gafee ikpere. Ọ bụ e lee nwata anya n'ihu, e nye ya aha kwesịrị ya. Nonso tinyere akwụkwọ ọtụtụ ebe gbasara ọrụ dịka ndị mmadụ si eme mana inweta ọrụ adịghị mfe belụsọ ma onye ahụ o nwere mmadụ maọbụ na chi onye ahụ mụ anya. Nonso chọrọ ọrụ ihe ruru afọ atọ mana o nwetaghị. Ka nke a na-eme, Ejike lere anya hụ na ọnọdụ Nonso n'ụlọ ya na-ewute Chinwe n'ihi na Chinwe anaghị achọ iji anya ahụ ya. O wee tinye anya na mmiri kwuo na ya ga-enye nwata ahụ ọrụ ka o nwee aṅụrị ka ụmụaka ibe ya ma gbanahụ ajọ okwu Chinwe na-agwa ya mgbe niile. Ejike kpọọrọ Nonso otu ụbọchị gaa na nke enyi ya nwoke a na-akpọ Ahamefula. Ọ na-abụ nwata rie aha, e chefuo na o nwere aha nne na nna ya bara ya. Ahamefula bụ ọgaranya mma zuru ahụ, too ogologo ma zuo ihe e ji nwoke eme. Aha ndị mmadụ ji mara ya bụ Omenkaahụrụnanya. Ụgbọala ya dị ọtụtụ, ma ndị na-agbara ya n'ụzọ ma ndị nke o ji aka ya anya. A naghị ekwu maka ụlọ ọ rụrụ n'Ọnịsha maọbụ nke ọ rụrụ n'obodo nna ya. Onye batara n'ụlọ Ahamefula amarala n'ezie na ihe ndị Igbo na-ekwu sị na a hụ nwata a hụ ogologo imi ya abụghị okwu a kpụ mmanya n'ọnụ ekwu. Ahamefula bụ onye obodo a na-akpọ Nkwere nke dị n'Ọnịcha. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Ndewo, ka o mesịa.